Onye nwe anyị nọnyere unu ka anyị kpere Chineke. Ka anyị dịrị n'udo nwa mgbe cheta na anyị nọ n'ihu Chineke ugbu a. Ka anyị rịọ amara ya na ike nke mmụọ nsọ ya mgbe anyị na-ezukọ n'ime ụlọ nsọ ya taa. Ekele na otuto na nsọpụrụ dịrị gị, onye nwe anyị Chineke dị ngọzi, na ọ masịrị gị ịkpọtara anyị n'ụlọ nsọ gị taa, ife gị ofufe na ịja gị mma, na ịbụku gị abụ ọma, na ikpe ekpere, na ịnụrụ okwu gị, na isoro kere oke na nri anyasị nke onye nwe anyị. Biko bịa n'ike nke mmụọ nsọ gị nọnyere anyị, nye anyị ike na ume ịghọta ihe okwu gị na-agwa anyị n'ụbọchị ndị a. Kwee ka amara gị bara anyị ụba, ka anyị wee fee gị n'ime mmụọ na n'eziokwu. Gọzie ụmụ gị ndị ka nọ n'ụzọ na-abịa, kwee ka ha bịaruo n'oge wee soro anyị n'ime ememe nke ụbọchị taa. Ka otuto na nsọpụrụ ya wee si otu a bụrụ nke gị, ngọzi gị wee bara anyị ụba site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Abụ anyị ga-eji malite ofe ndụ abụ abụ nọmba 299, abụ 299.
biko ka anyị lee anya ofufe nru nke chọọchị nke Naịjirịa n'usoro nke a ji eri oriri nsọ. Lee anya n'isi nke 4 of our liturgy book. M ga-agọzi Jehova mgbe niile. Sonụ mee ka Jehova dị ukwuu. Nke a bụ ụbọchị Jehova meworo. Lee anya n'isi nke 5, page 5 of our liturgy book. Kolekt maka ịdị ọcha nke obi mmadụ niile, Chineke nke pụrụ ihe niile, onye obi niile ghere oghe n'iru gị, onye maara ọchịchọ niile, onye na-adị ezi onye ọzọ n'anya gị, sacha echiche nke obi anyị n'ihu mebere nke mmụọ nsọ gị, anyị wee hụkwa n'anya nke ọma, wee bulie aha sị ka o si wee kwesị na Jizọs nwe anyị. Otuto dị Chineke na-epekasị elu mmadụ niile. Udo dịkwara ndị n'ụwa, onye nwe anyị Chineke, eze nke eluigwe, Chineke bụ nna nke pụrụ ihe niile. Anyị na-asọpụrụ gị, anyị na-enye gị ekele, anyị na-etolu ihe ebube gị, onye nwe anyị Jizọs Kraịst, na ndị otu ọkpara gị nna, onye nwe anyị Chineke, nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa, meere anyị ebere. Ị na-anọdụ ala n'aka nri nke nna, na na-ebere anyị. N'ihi na anyị bụ onye nsọ ahụ, anaghị onye kachasị elu, Jizọs Kraịst, tinyere mmụọ nsọ, otuto nke Chineke bụ nna. Amen. Biko lee anya na ngalaba nke 8, page 8 of our liturgy book. Nchikọta nke iwu. Onye nwe anyị Jizọs Kraịst kwuru sị, nụrụ o Israel, onye nwe anyị Chineke bụ otu. Ị ga-ahụ mmadụ ibe gị n'anya, ị ga-ahụ onye nwe anyị bụ Chineke gị n'anya dị site n'obi gị dum, sitekwa na mkpụrụ obi gị dum, sitekwa n'uche gị dum, sitekwa n'ike gị dum. Nke a bụ iwu nke mbụ. Nke abụọ yiri nke ahụ, ọ bụ nke a: ị ga-ahụ mmadụ ibe gị n'anya dịka onwe gị. Ọ dịghị iwu ọzọ karịa iwu ndị a. Iwu dum na ndị amụma na-ekwukwasị iwu abụọ ndị a. Na page 10 of our liturgy book. Chineke hụrụ ụwa n'anya rinne, na o nyere naanị otu ọkpara ya bụ Jizọs Kraịst ka ọ zọpụta anyị na mmehie anyị niile, ka ọ bụrụkwa onye na-ebechitere anyị ọnụ anyị n'eluigwe ma wetakwara anyị ndụ ebighị ebi. N'okwu nke nkasi obi ka onye nwe Jizọs Kraịst na-agwa ndị na-echiche iru n'ezie, bịakwutenụ m, onye niile na-adọgbu onwe unu n'ọlụ, ndị egbokwu ibu du arụ, hụ nke bụkwa ka unu zuru ike. Chineke hụrụ ụwa n'anya rinne, na o nyere otu ọkpara ya ka onye ọbụla nke kwere na ya wee ghara ịla n'iyi, kama ka o nwee ndụ ebighị ebi. N'okwu St. Paul kwuru, okwu a kwesịrị ntụkwasị obi, ekwesịkwa ka anyị na-akọma n'ụzọ niile ọbụla na Kraịst Jizọs bịara n'ụwa ịzọpụta ndị mmehie. N'okwu St. John kwuru, ọ bụ na onye ọbụla emehie, anyị nwere otu onye na-ebechitere ya ọnụ anyị n'ebe nna anyị nọ, ya bụ Jizọs Kraịst, onye ezi omume. Ya onwe ya bụkwa ihe iju Chineke obi banyere mmehie anyị niile. Ka anyị were obi nchegharị na okwukwe kwupụta mmehie anyị niile, ka anyị zubesi ike idebe niile Chineke nyere n'iwu, ka anyị na mmadụ niile na-ebiga n'ịhụrụ anyị n'udo. Ka anyị were nwayọọ kpee ikpe n'ala kwupụta Chineke mmehie anyị. Mmadụ niile ka anyị sị, Chineke nke pụrụ ihe niile, anyị emehiere megide gị na mmadụ ibe anyị.
kwekwa ka anyị na-efe gị ofufe n'ime ndụ ọhụụ otuto wetara aha gị. Amen. Saa obi gị, mee ya ka ọ dị ọcha, anyị na Jizọs ga-anọ na mbara eluigwe. Saa obi gị, mee ya ka ọ dị ọcha, anyị na Jizọs ga-anọ na mbara eluigwe. Saa obi gị, mee ya ka ọ dị ọcha, anyị na eze anyị ga-anọ na mbara eluigwe. Aleluya. Saa obi gị, mee ya ka ọ dị ọcha, anyị na nna anyị ga-anọ na mbara eluigwe. Chineke nke pụrụ ime ihe niile, onye na-agbaghara mmehie nke ndị niile chegharịrị n'ezie, ka o mere unu ebere, ka ọ gbaghara unu ma zọpụtakwa unu n'aka mmehie unu niile, ka o nye unu ike, gbakwa unu ume n'ezi ọlụ niile, ka o wetakwa unu na ndụ ebighị ebi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu. Ka anyị kpere Chineke. Kolekt dịrị ụbọchị taa, Sọnde nke 13 ka 20 gara. Kolekt. Chineke nke pụrụ ime ihe niile, nke bụkwa onye ebere, onye ọ bụ naanị site n'onyinye gị ka ndị kwere na gị na-efe gị ofufe n'otiti otuto, kwee anyị na-arịọ gị ka anyị si ụta na-efe gị ofufe n'ụzọ kwesịrị ntụkwasị obi na ndụ nke a, ka anyị mesịa ghara ịtụfu nkwa gị n'eluigwe site n'ọlụ ọma nke Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Biko nọdụ ala maka ihe mmụta nke mbụ. Ihe ọgụgụ nke mbụ ga-esi n'abụ nke ndị abụ, isi nke 2, malite n'akara nke 8. First lesson is from the Songs of Solomon, chapter 2, beginning from verse 8 to 13. Ọ bụ olu onye ihe ya na-atọ m ụtọ, lekwa ọ na-abịa, na-amali elu n'elu ugwu niile, na-awụli elu n'elu ugwu nta niile. Onye ihe ya na-atọ m ụtọ yiri mgbada ma ọ bụ nwa ele, lekwa ọ na-eguzo n'azụ mgbidi anyị, ọ na-esi na windo niile na-elebata anya. Anya ya na-esi n'oghere ịnara ifufe nwubata. Onye ihe ya na-atọ m ụtọ zara, sị m, bilie enyi m, onye nke m nke mara mma, bịa. N'ihi na lee, mgbe oyi agabigawo, oke mmiri ozuzo agwụwo, ọlawo, ahụwo okooko ọhịa anya n'ala. Mgbe Abu-Ọma nke ụmụ nnụnụ eruwo, anụwokwa olu nduru n'ala anyị. Osisi fig achawo mkpụrụ fig ya na-achaghị acha. Osisi vaịn niile na-agbawa okooko, ha esipụtawo isi ụtọ ha. Bilie enyi m, onye nke m mara mma, bịa. Nke a bụ okwu onye nwe anyị. Ugbu a samidoro ụbọchị taa
Psalm 45 anyị ga-ekwe ya ekwe. Our second lesson is taken from a letter to James, chapter 1, verses 17 through 27. James chapter 1, 17 through 27.
Every generous act of giving, with every perfect gift, is from above, coming down from the Father of lights, with whom there is no variation or shadow due to change. In fulfillment of his own purpose, he gave us birth by the word of truth, so that we would become a kind of first fruit of his creatures. You must understand this, my beloved. Let everyone be quick to listen, slow to speak, slow to anger, for your anger does not produce God's righteousness. Therefore, rid yourselves of all sordidness and rank growth of wickedness, and welcome with meekness the implanted word that has the power to save your souls. But be doers of the word, and not merely hearers, who deceive themselves. For if any are hearers of the word and not doers, they are like those who look at themselves in the mirror. For they look at themselves, and on going away immediately forget what they were like. But those who look into the perfect law, the law of liberty, and persevere, being not hearers who forget, but doers who act, they will be blessed in their doing. If any think they are religious and do not bridle their tongues, but deceive their hearts, their religion is worthless. Religion that is pure and undefiled before God the Father is this: to care for orphans and widows in their distress, and to keep oneself unstained by the world. The word of the Lord. Abụ anyị ga-eji anụ okwu Chukwu bụ Abụ 170. Abụ 170. Verse 6. Edere oziọma n'isi nke 7. Oziọma dịka Mark onye dị nsọ dere ya, malite n'amaokwu nke 1. Otuto dịrị Chukwu.
Gospel according to St. Mark, chapter 7, beginning to read at verse 1. Ha wee zukọọ n'ebe ọ nọ, bụ ndị Farisii na ụfọdụ n'ime ndị ode akwụkwọ ndị siri na Jerusalem bịa. Ndị hụkwara na ụfọdụ n'ime ndị na-eso ụzọ ya na-eri nri ha n'aka rụrụ arụ, nke ahụ bụ aka akwọghị akwọ. N'ihi na ndị Farisii na ndị Juu niile, ọ bụrụ na ha akwọghị aka ha, ha adịghị eri ihe, n'ihi na ha na-ejigide ozizi nke ndị okenye nyere ha ka ha debe. Ọzọ, mgbe ha si n'ọhịa lata, ọ bụrụ na ha efesaghị onwe ha mmiri, ha adịghị eri ihe. Ọtụtụ ihe ọzọ dịkwa nke ha natara ijide, dịka ime iko na ite na ihe ọla baptizim. Ndị Farisii na ndị ode akwụkwọ wee jụọ ya sị, n'ihi gịnị ka ndị na-eso ụzọ gị na-ejighị ije dịka ozizi ndị okenye nyere anyị n'aka idebe, ma ha na-eri nri n'aka rụrụ arụ? Ma ọ sịrị ha, Aịzaya buru amụma nke ọma n'isi unu ndị iru abụọ, dịka edewere ya n'akwụkwọ nsọ sị, ndị nke a na-asọpụrụ m n'egbugbere ọnụ ha, ma obi ha dị anya n'ebe m nọ. Ma ha na-ebiri m isi ala n'efu, na-ezi ihe mmadụ nyere n'iwu ka ha bụrụ ozizi ha. Unu na-arapụ ihe Chineke nyere n'iwu, jidekwa ozizi mmadụ nyere n'aka unu ijide. Biko lee anya na verse 14. O wee kpọọ igwe mmadụ ahụ ọzọ bịakwute ya, ọ sị ha, nụrụnụ okwu m unu niile, ghọtakwanụ. Ọ dịghị ihe ọbụla dị mmadụ n'ihe nke pụrụ imerụ ya, ma ọ bụrụ na ọ baghị n'ime ya. Kama ihe si n'ime mmadụ pụta bụ ihe na-emerụ mmadụ. Lee anya na verse 21. N'ihi na n'ime bụ obi mmadụ ka echiche niile jọrọ njọ si pụta: ịkwa iko niile, ori niile, igbu mmadụ niile, ịkwa iko niile nke ndị ikom nwere nwunye na ndị inyom nwere di, anya ukwu niile, ajọ ihe niile, aghụghọ, agụụ ịkwa iko, ajọ anya, nkwulu, mpako, enweghị uche. Ajọ ihe ndị a niile na-esi n'ime obi
mmadụ pụta ha na-emerụkwa ya. Nke a bụ ozi ọma nke Kraịst. Ekele dịrị Chukwu. Chineke. Gwa anyị okwu, zie anyị ihe site n'ike nke mmụọ nsọ gị, kwe ka anyị nụrụ wee nụta ndụ, ọ bụghị amamikpe, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Biko nọdụ ala. Thank you very much for being here today. A few weeks ago, the Lord began to speak to us about the need for us to check our hearts and see how our hearts are doing. If you remember, on the 8th of this month, the second Sunday of August, we asked a question, or God was asking us a question: how is your heart? We remember that whenever we meet a friend for the first time during the day, or we call them up on the phone, what we ask is, how are you? And the person doesn't even think about it to say, I'm okay, or I'm fine. And then we asked ourselves, what if the question was, how is your heart? What would be your answer? And we tried to see the various ways in which the state or condition of our hearts can become a very important problem that can determine our future with God, our future with our fellow human beings. Today, the question is different, but it relates again to the condition of the heart. We could say many things from the readings we have today, but I wanted us to connect that sermon of 8th August to the sermon of today, the last Sunday of August. So what's the condition of your heart? Have you resolved it, that problem? Have you known, and are you able to say to yourself, my heart is well? If God asked me to give him my heart today, the heart I'm going to give to God is a heart that is pure, a heart that is clean, a heart that has been affected by my knowledge of Jesus Christ as my Lord and Savior. So the question then today is, where does evil come from? Olee ebe ihe ọjọọ si apụta? This is a very important question too, because it relates to the heart. Now, from the gospel lesson we read from Mark chapter 7, this became an argument between Jesus and the Pharisees and Sadducees and all those legalistic people of the Jews. Now, the Jews had a tradition that you don't eat your food until you have washed your hands in a certain way.
It was the tradition for you to wash your hands in a certain way before you ate food. It is called ceremonial washing. Ega chọrọ ya hụ isi n'ime ọhịa fụta na ị gara aga n'ubi. O eziokwu ị ga-ewu ahụ ma ọkwa aka gị, but you must first of all onweghị baptizim ọzọ tupu gị abịa riwe nri. So mgbe ndị Juu hụrụ na ụmụ Chineke ndị na-eso Jizọs na-eri nri na-akwọghị aka ha n'ụdị a ndị okenye ha si ha na-eji akwa aka ha. There were people who were looking, if she starts being restless, please take her out and we'll bring her back during the baptism, okay? That's if she becomes restless, just take her to the back so she doesn't distract people. We'll bring her back during the baptism. Thank you. So they began to say to themselves, why is it that your disciples don't wash their hands in the way that our elders told us before eating? Why? And we heard what Jesus told them. First, Jesus told them that they make the traditions of men to become their teaching instead of what God has commanded. Do you understand? Ihe mmadụ kwuru ya ghọrọ gị iwu, but ga hafụ iwu ke Chineke na-emezi the tradition of the elders. There are people like that even up to today. Ihe Chineke kwuru agbasa ha. Ihe gbasara ha wụ ole omenala ndị be ka anyị. Jizọs ndị a na-ekpere m na-egbugbere ọnụ ma obi ha mere gịnị dị anya n'ebe m nọ. That was what Isaiah prophesied. And Jesus said, yes, Isaiah was right when he prophesied that these people, they worship me with their mouth, but their hearts are far away from me. And from there, Jesus began to teach. He invited all those people who were around and said, come and hear this. The thing that defiles a human being does not come from what he eats and puts in his mouth. Ihe na-emerụ mmadụ abụghị ihe si outside. O jiri akala akwụ ha akwụ were rie eri. Doesn't defile any human being. Are we together so far? Because when you eat, it goes through the digestive system and you waste it through your excrement. Forgive my French. So that does not defile any human being. That's what Jesus taught. Jesus then taught them and said, what defiles a human being comes from within. Ihe na-emerụ mmadụ si ebe ole na-abịa n'ime ya. Ime ebe ọ ebe ole n'ime obi anyị ka akwụkwọ ya. That's where the defilement comes from. The defilement comes from. Because it is that heart that has not been submitted to God, the heart that Jesus has not affected, the heart that is still natural, that has not been touched by the Spirit of God. It is from that heart that evil thoughts, murder, stealing, Jesus speaking now, adultery, fornication, all those wicked things that people do, is from that heart that it comes. So, ihe na-emerụ mmadụ abụghị ihe n'ihi na o jiri akala akwụ ha in a ceremonial way rie nri. Na ihe na-emerụ mmadụ wụ ihe si n'ime obi apụta. Which goes back to that same question. If it is the only question you answer in this month of August, let it be. How is your heart? What is coming from your heart? In that chapter, we read from James. James is saying that the anger of man does not work the righteousness of God. And where does anger come from?
same heart. So, what are we doing? Today we look at what happens when we become careless with our heart. When we do not guard our heart. We read the other time from Proverbs. Also, guard your heart, because out of your heart flows the issues of life. Were nche obi gị nche n'ihi na site n'ime ya ka ihe niile gbasara ndụ na-eme gịnị na-esi apụta. If you guard your heart with the power of God, with the Spirit of God, then what will come out of the heart will be different from what those things that Jesus was mentioning that will defile a human being. Because out of the abundance of the heart, the mouth speaks. So guard your heart. What we have as our assignment is to make sure that we don't let our hearts loose. Because if you let your heart loose, it will go haywire. We were visiting a young woman who lost her husband. And I said to her, "Sister, how are you?" She said, "My heart is going all over the place." Masiangwan, this is the time to hold onto your heart. Guard your heart. Don't let it stray. Don't let it go all over the place. You start thinking about, the good time I used to have with my husband. When I saw his body, the dead body, it's always flashing, and all and on and on. If you let your heart loose, there is no end to where your heart can stray. There is no limit to what that heart can think. The heart that is let loose can think of going to steal, can think of going to murder somebody else. Then, in his writing also, James reminds us that if we guard our hearts, it becomes the source of pure water flowing out. Spring does not bring out murky water. It brings out fresh, pure water that you can drink. But then, how can that same spring bring out both murky water and pure water? That's what James is asking. He says, no, these things ought not to be. That is James chapter 1. If you like, please read that whole chapter. You'll see what we are talking about. Our mandate, therefore, is to make sure that we guard our hearts, to make sure that only good things flow from our hearts. Purify your heart as Jesus is pure, because nobody who is impure can stay with a pure God. So, where does temptation come from? James has the answer. In James chapter 1, James asks the question, where does temptation come from? Somebody answered James and said, it is God who tempts. James says, no, God cannot be tempted by evil, neither does God tempt anyone. So then, James begins to ask you, where do you think temptation comes from? James responds and says, temptation comes from a heart that is not guarded. So, where does temptation come from? Temptation does not come from God, because God cannot be tempted with evil, neither does he tempt anyone. So where does temptation come from? He says, temptation comes from a heart within the human person that is not guarded, a heart that is not guarded, a heart that is not protected from evil desires and enticements. The Lord Jesus was right on the mark.
when he corrected the wrong notion of the scribes and Pharisees who thought that defilement comes from unwashed hands. He says, no, they come from hearts that are not guarded. Therefore, the Christian who wants to live right, who wants to be close to God, who doesn't allow the traditions of men to deceive him or her, must guard her heart, must guard his heart. So that only godly things can come from our hearts. The Word of God speaks to people, speaks of people who have a form of godliness, but who deny the power of that form of godliness. In 2 Timothy chapter 3, verse 5. They have a form of godliness, but they deny the power thereof. Why? Because their hearts are not in the right place. Their hearts are not in the right place. Therefore, God wants us to turn away from such people. The example we see are the Pharisees who have a form of godliness. We want to worship God, but what we are practicing is the traditions of men. It's a contradiction. If you want to worship God, then look in the Word of God, look in the Bible, and you'll see what God says those who want to worship Him should do, and then do the same. You cannot be doing something else and say you are worshiping God. James then makes it very clear that the tradition of men that people emphasize will not take them to heaven. They're unimportant because those things do not propagate, do not further the Word of God. It is when we allow the temptations that fly through our hearts to settle in, that's when all these wicked things come out. Evil thoughts, adulteries, fornications, murder, theft, covetousness, evil eye, blasphemy, pride, foolishness. And all these things come from within to defile the human person. My prayer today, beloved ones, is that God will help us to guard our hearts, to know that from our hearts come the issues of life. And it is what we allow to come from our hearts that will either endear us to God and make us God's children, or take us further away from Him. And what a tragedy if anyone, after all these years of saying, I am a child of God, I serve the Lord, then at the end, God says to you, I never knew you. Why? Because you allowed your heart to do things far away from what you should be doing as a Christian. Let's bow our heads in prayer. How is your heart? Are you one of those who think that it is food that will defile you? Food eaten with unwashed hands, while you are neglecting the commandments of God? To guard your heart, because out of it comes the issues of life. Let us pray today that God will help us to guard our hearts, so that we may overcome the temptations that come. Somebody has said, you cannot prevent birds from flying across or over your roof, but you can stop them from perching on your roof. In that same way, you cannot stop temptations from coming to your heart sometimes, but if your heart is guarded by the power of the Holy Spirit, when those temptations come in, a heart that is guarded by the Holy Spirit will not allow temptation to settle in,
Because when temptation settles in and matures, it brings death, the Bible says. And death brings eternal separation from God. And that's not what we want. We want to be close to God to the end of our lives. And when we are with Him to the end of our lives, it means also that in eternity we spend our time with Him. I want you to pray this morning, Lord, help me to guard my heart so that sin will not be able to settle. Help me to use your word. Hide your word in my heart so that I will not sin against you. Help me to be one who will not allow the defilement that comes from inside to destroy my relationship with my God. That's why the song we sang at the beginning, when we were doing our confession and absolution, we were encouraging ourselves to wash our hearts because we want to spend eternity with Jesus. We will sing that song again. Sa obigi mee ya ka ọ dị ọcha, anyị na Jizọs ga-anọ na mbara eluigwe. Sa obi gị mee ya ka ọ dị ọcha, anyị na Jizọs ga-anọ na mbara eluigwe. Hallelujah. Sa obi gị mee ya ka ọ dị ọcha, anyị na eze anyị ga-anọ na mbara eluigwe. Saa obi gị mee ya ka ọ dị ọcha, anyị na eze anyị ga-anọ na mbara eluigwe. Nwanne m, saa obi gị mee ya ka ọ dị ọcha, anyị na nna anyị ga-ezu na mbara eluigwe. Nyere anyị aka, ezi Chineke anyị, ịsacha obi anyị n'ọbara Jizọs, mee ya ka ọ dị ọcha, n'ihi na anyị maara na mgbe oge na-adịghị anya anyị ga-ezute nna anyị na onye nwe anyị na mbara eluigwe. Anyị na ya wee biri ebighị ebi. Nyere anyị aka, anyị na-arịọ gị n'aha otu Kraịst ahụ bụ onye nwe anyị. Amen. Mgbe anyị na-abụ abụ 104, anyị ga-akwado maka baptizim. So kpọta na nwa anyị ga-eme baptizim. And ana m achọ ka ndị niile bụ ndị mbe ya, the godparents, to please come close. Ndubisi, go bring them, please.
Verse 4. Christ of I will go send again. Amen. Let us turn to Nke Abu, page 224. Page 224. Please get another one, another Abu for her. There's one here, right here. Yeah. Page 224. Choir, please help us when we get to where people should respond. At the bottom of that page, sorry for those who don't understand Igbo language. Here, we are going to do everything in Igbo from now till the end of the baptism. But please, you can follow as we flow together. Emewo nwa nke a baptism maọbụ n'aka emeghị ya ndị m hụrụ n'anya ezie ebe a tụrụ ime mmadụ mụọ ya n'ime mmehie ma onye nzọpụta anyị Kraịst na ọ bụrụ na amụghị mmadụ site na mmiri na mmụọ nsọ ọ pụghị ịhụ alaeze Chineke. Ana m arịọ unu ka unu kpọkue Chineke Nna site na onye nwe anyị Jizọs Kraịst ka o were ọtụtụ ebere ya nye nwa nke a agaji ime baptizim ugbu a ihe ahụ nke ọ na-apụghị inwe site n'ọmụmụ ka e wee mee ya baptizim na mmiri na mmụọ nsọ wee nara ya n'ime nzukọ nsọ nke Kraịst wee doo ya akụkụ arụ dị n'ime ya ka ekpere Chineke nke pụrụ ime ihe niile, onye dị ndụ ebighị ebi, onye sitere n'ebere ukwu gị wee zọpụta Noa na ezinụlọ ya n'ụgbọ ka ha wee ghara ịla n'iyi na mmiri. Gị onye dukwara ụmụ Izrel ndị nke gị wee gabiga osimiri uhie ka ha wee ghara ịla n'iyi na mmiri. I were nke a gosi ihe yiri baptizim nsọ nke gị, onye sitere na baptizim nke Jizọs Kraịst ọkpara gị ịhụrụ n'anya ezie n'osimiri Jọdan wee doo mmiri nsọ dịka ihe omimi banyere nsacha mmehie. Anyị na-arịọ gị n'ihi ebere gị na-enweghị nsọtụ ka ị were ebere lekwasị nwa nke a anya, sachaa ya, were mmụọ nsọ gị doo ya nsọ ka ya onwe ya ebe a zọpụtaworo ya n'iwe gị ka e wee nara ya n'ime ụgbọ nke nzukọ Kraịst ka o wee na-eguzosi ike n'okwukwe, na-aṅụrị ọṅụ na olileanya, gbagide mgbọrọgwụ n'ịhụnanya, wee si otu a agabiga ebili mmiri nke ụwa ahụhụ nke a wee bịaruo ala nke ndụ ebighị ebi n'ikpeazụ, soro gị bụrụ eze ruo ụwa ebighị ebi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Chineke nke pụrụ ime ihe niile, onye na-adịghị anwụ anwụ, inye aka nke ndị niile ji mkpa, onye inye aka nke ndị niile bịakwutere gị n'ihi inye aka, ndụ nke ndị kwere ekwe, mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ. Anyị akpọkube gị n'ihi nwa nke a ka ya onwe ya ebe ọ bịara na baptizim nsọ nke gị ka ọ nata mgbaghara mmehie ya site n'ime ọzọ nke mmụọ, nara ya onye nwe anyị otu i kwere n'ọnụ ọkpara gị hụrụ n'anya ezi ya sị, rịọnụ a ga-enyekwa unu, chọọnụ unu ga-achọtakwa, ka ọ na-aka n'ọnụ ụzọ a ga-emeghekwara unu. Otu ahụ nye anyị bụ ndị na-arịọ ugbu a, ka anyị bụ ndị na-achọ chọta, meghee
ụzọ nye anyị bụ ndị na-akụ, ka nwa nke a wee nwee ngọzi nke ebighị ebi nke nsacha gị nke eluigwe, ka o wee bịa n'ala eze ebighị ebi nke ikweworo site n'ọkpara gị Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Nụrụ n'okwu nke oziọma edere site n'aka St. Mark isi nke 10 n'amaokwu nke 13. Ebe ahụ na-asị, ha wee kutere ya ụmụntakịrị ka o bikwasị ha aka, ma ndị na-eso ụzọ ya bara ha mba. Mgbe Jizọs hụrụ nke a, iwe were ya nke ukwuu, ọ sị, kwenụ ka ụmụntakịrị bịakwute m, na egbochila ha, n'ihi na alaeze Chineke bụ nke ndị dị otu a. O wee kuru ha n'aka ya, bikwasị ha aka ya abụọ, wee gọzie ha nke ọma. Ndị m hụrụ n'anya, unu anụ n'ozi ọma nke a, okwu nke onye nzọpụta anyị Kraịst, ka o si kwee ka ekutere ya ụmụntakịrị, ka o si taa ha ụta bụ ndị na-egbochi ha ịbịakwute ya, ka o si doo mmadụ niile ọdụ ka ha so emehie ha. Unu ahụ site n'omume ya na ihe o mere nke pụtara ìhè, ka o si gosi obiọma ya n'ebe ha nọ, n'ihi na o kuru ha n'aka ya, bikwasị ha aka ya abụọ, wee gọzie ha nke ọma. Ya mere, unu enwela obi abụọ, kama kwesienụ ike na ọ ga-anarakwa nwa nke a dị n'ebe a n'obi amara, na ọ ga-ewere aka ya nke ebere ya kuru ya nye n'arụ, na ọ ga-enye ya ngọzi nke ndụ ebighị ebi, na ọ ga-eme ya onye nketa alaeze ebighị ebi nke ya. N'ihi nke a, ebe obi anyị si otu a kwere n'ezie n'obi ọma nke nna anyị nke eluigwe n'ebe nwa nke a nọ, nke ekwupụtara n'ọnụ ọkpara ya Jizọs Kraịst, ebe anyị na-enweghị obi abụọ ma ọlị, na ọ ga-eji obi amara wee kwenye n'ọlụ ịhụnanya anyị nke a, na iweta nwa nke a bịa na baptizim nsọ nke ya. Ya mere, ka anyị were okwukwe na obi nsọpụrụ kelee ya ekele, ka mmadụ niile sị, Chineke nke pụrụ ime ihe niile, onye dị ebi ebi, nna anyị nke eluigwe, ekele gị nkubidi umeala n'ihi iwetata onwe gị, iwetata anyị na ọkpụkpọ nke amara gị, na okwukwe n'ebe ị nọ, nke okwe aka okwukwe nke a si ike n'ime anyị ebighị ebi, were mmụọ nsọ nke gị na nka, ka e wee mee ya ọzọ, onye nketa nzọpụta ebighị ebi, site na onye nwe anyị Jizọs Kraịst, onye dị ndụ na-abụkwa eze were nsọ were niile. Amen. Ndị m hụrụ n'anya ezie, unu ewetawo nwa nke a bịa n'ebe a ka eme ya baptizim. Unu ekpewekwa ekpere ka onye nwe anyị Jizọs Kraịst wedata onwe ya, ịnara ya na ịtọpụ ya na mmehie ya, na iwere mmụọ nsọ doo ya nsọ, na inye ya alaeze nke eluigwe na ndụ ebighị ebi. Unu anụwokwa na onye nwe anyị Jizọs Kraịst ekwewo nkwa n'ime ozi ọma ya inye ihe niile ndị a unu kpeworo n'ekpere, nkwa nke n'akụkụ nke ya ọ ghaghị idebe na imezu ya n'ezie. N'ihi nke a, mgbe Kraịst kwesịrị nkwa nke a, nwa nke a n'akụkụ nke ya aghaghị ikwe n'ezie site n'ọnụ unu bụ ndị mbe ya,
wee rue mgbe o tozuru iburu ha n'onwe ya, na ya ga-ajụ ekwensu na ọlụ ya niile, na ya ga-ekwe okwu nsọ nke Chineke mgbe niile, na ya ga-edebe iwu ya niile n'obi kwere ekwe. Ya mere ajụọ m unu n'aha nwa nke a, ị jụrụ ekwensu na ọlụ ya niile, mpako efu na otuto nke ụwa ya na ọchịchọ anyaukwu niile nke dị na ya, na agụụ nke mmehie dị n'anụ arụ, ka ị ghara iso ha, ka ha ghara eche gị. Ajụrụ m ha niile. Ị kwere na Chineke bụ nna nke pụrụ ime ihe niile, onye kere eluigwe n'ụwa? Ị kwere na Jizọs Kraịst bụ ọkpara ọ mụrụ naanị ya, bụ onye nwe anyị, na a tụrụ ime ya site n'ike nke mmụọ nsọ, na nwa agbọghọ na-amaghị nwoke bụ Mary mụrụ ya, na ọ hụrụ ahụhụ n'ụbọchị Pontius Pilate, na akpọgidere ya n'obe ọnwụnwa elie ya, na ọ rịdara n'ala mmụọ n'ụbọchị nke atọ o sikwara n'ọnwụ ndị nwụrụ anwụ bilite ọzọ, na ọ rịgoro n'eluigwe, na ọ na-anọdụ n'aka nri Chineke bụ nna nke pụrụ ime ihe niile, na n'ebe ahụ ka ọ ga-esi bịa n'oge ikpeazụ nke ụwa ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Ị kwere na mmụọ nsọ, na nzukọ Katọlik dị nsọ, na mmekọ nke ndị nsọ, na mgbaghara mmehie, na mbilite n'ọnwụ nke anụ arụ, na ndụ ebighị ebi ma ọnwụ gabiga? Ị na-achọ ka eme gị baptizim n'okwukwe nke a? Ị ga-ewere obi kwere ekwe na-edebe ọchịchọ nsọ nke Chineke na iwu ya niile? Ị ga na-akpagharị n'ime ha ụbọchị niile nke ndụ gị? Chineke onye ebere, wee ka eji Adam ochie n'ime nwa nke a n'ụzọ dị otu a, a ga-ewere mmadụ ọhụụ n'ime ya. Amen. Onye ka agụ mmehie niile nke dị na ahụ mmụọ n'ime ya, ka ihe niile nke mmụọ nsọ dị ndụ n'ime ya, dụkwa n'ime ya. Amen. Wee ka o nwee ike na ume imegide ekwensu n'ụwa na anụ arụ. Amen. Wee ka onye ọbụla nke enyere gị n'ebe a fee n'ọnọdụ na ije ozi nke anyị, ka e werekwa ezi omume nke eluigwe yikwasị ya ikpube, ka enyekwa ya ndụ ebighị ebi site n'ebere gị, onye nwa Chineke dị ngọzi, onye dị ndụ na-achịkwa ihe niile ruo ụwa ebighị ebi. Amen. Chineke nke pụrụ ime ihe niile, onye dị ndụ ebighị ebi, gị onye ọkpara gị hụbigara n'anya oke, Jizọs Kraịst, n'ihi mgbaghara mmehie anyị ọ wụsịrị mmiri na ọbara kachasị oke ọnụ ahịa n'akụkụ ya. Onye ndị na-eso ụzọ iwu ka ha jee mee mmadụ niile ka ha bụrụ ndị na-eso ụzọ ya, na-eme ha baptizim baa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Anyị na-arịọ gị ka ị nụrụ arịrịọ nke nzukọ gị nke a, doo mmiri nke a nsọ dị ka ihe omimi nke nsacha mmehie, ka nwa nke a agaji ime baptizim n'ime ya ugbu a, ka ọ nata uju amara gị, ka ọ dịgide n'ọnụ ọgụgụ nke ụmụ gị ndị okwukwe ndị a rọtara site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Okay. You made the handkerchief or the purifier, yes. Bring her close now. Gwa nwa nke aha. Chimagozikam Michel. Emem gị baptizim baa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Anyị asị amen. Sorry.
anyị anara nwa nke a n'ime nzukọ igwe atụrụ nke Kraịst. Anyị aka ya akara nke obe ka ọ bụrụ ihe ịrịba ama na emesịa na ọ gaghị eme ihere ikwupụta okwukwe nke Kraịst onye akpọgidere n'obe na ịlụ ọgụ n'okpuru ọkọlọtọ ya dịka nwoke imegide mmehie n'ụwa na ekwensu, ka o guzogide dịka ezi onye ọgụ n'oru Kraịst wee rue n'ọgwụgwụ ndụ ya. Amen. Amen. Praise the Lord. Yeah, it goes. Amen. All right. I always want to say something at the end of this ceremony, which is very simple, looks easy. There's not, except reading Igbo is difficult. So, but for those of you who come, who are the godparents now? Yeah, come close. Oh, no, come now. It's you, the godparents, that I want to speak to. Usually we would have a meeting with the godparents. We tried to do one last Sunday, but not all of you were present. That's why I have to repeat myself. The reason the church selects 3 people in addition to the 2 biological parents of the child, making 5, is that the church wants every child born in the church to be raised properly, to be raised in the fear and nurture of God. That this child will not be allowed to stray from following Jesus. Remember, Jesus said to his disciples, go into the world and invite people and baptize them in the name of the Father and of the Son and the Holy Spirit, so that they will also become my disciples. Now we want every child, as he or she grows within the family of the church, to become a true disciple of Jesus Christ. And the church has decided that this child should be surrounded by people of faith, so that you will join her biological parents in raising her. She's a girl child, and that's why we have 2 godmothers and 1 godfather. If the child is a boy, we give him 2 other fathers in addition to his father, so that this child will be raised properly. Well, there are people who quarrel about the fact that we baptize children while they are still young. And I repeat the story that I tell every time. In children's ministry, we talk about catching them young. We talk about bringing children close to God while they are still very tender, while they are still teachable, while they are still able to learn. And that's why the church assembles 5 people to be close to this child, in addition to the family of the church. What it takes from you is that you will have the responsibility of bringing this child into the church, where at Sunday school she'll be taught, and when she grows, she will join the youth fellowship. The only time you get free from this responsibility is after this child has been confirmed by the bishop. That is when she would have learned everything she should know as a child of God. By the time she's 10, 11, 12, she has learned how to say our Lord's Prayer. She has learned how to say the creed. And all those things, she has learned who Jesus is because she has been told the stories. If you leave this child without this guarding, without this teaching, it is very easy for her to stray. That's the physical aspect of it, but there's a spiritual aspect also.
The story was told of a young girl. I have told this story many times, but I think this is a new audience. I mean, maybe you have never heard me say this or tell this story. There was a young girl who was born of parents, two parents, mother and father, who suffered the loss of so many of their children. They'll have the first one would die, the second one would die, the third one would die. And at a point, they were wondering, what is it that is causing this problem? So, because they were not people of faith, they believed in something else, so they went to the juju people. And the juju people told them, look, what you do is, we are going to invite some spirits to take care of the child, to make sure that nothing happens to her. So they brought these spirits to stay with this child. And the spirits will guard the child to make sure the child does not die. And that was the way they handed over this child to the devil. As the girl grew up and became a grown sort of young woman, she started manifesting some very odd behavior. And then the parents brought her to church. The parents who knew where the problem came from now brought her to church and told Okochukwu, we don't know what is happening to this child. Okay. Fortunately, in that church, there was a team of prayer warriors. And they started praying for this child. But as they prayed, she manifested even more violently. And the priest of the church looked at what was going on and said, stop praying, stop. Let's talk to the parents. Parents, tell me what you know about this, your child. There must be something you know that we don't know. Because this girl, so when she starts manifesting, you will hear the voice of a man coming out of her. And she, even if you are 10, she'll be stronger than all of you. Until the parents now confessed that when this girl was young, because we have suffered the loss of our children that we had before her, we went to Juju people and they did something and introduced some people to take care of her. Some people in quotes, spiritual people, to take care of her. And then now the prayer warriors started praying with knowledge. Now that they knew that there was something inside this girl that needed to be expelled before the child can become herself, they started praying and casting out the demons. Now, that is a story, right? Let me ask you, if the demons were strong enough to protect the territory they were given when this child was young, what do you think God will do when you give him a child to take care of or to keep? Well, I think that God is stronger than demons, right? And therefore, he will keep this child much better than any spirit can keep her. That's why we are surrounding this child. Instead of demons, we are surrounding her with people of faith. Pray for her, take care of her, protect, defend her from every danger, from every attack of the enemy, so that she will grow up and become the kind of person God wants her to be. Amen. Candle. At the end of every baptism, we give a very simple gift. You look at it, it's a candle. Not very expensive. Not a charity, I hope I'm right. It's not very expensive. But it is very symbolic. What we have here is called Christ candle. In other words, representing Jesus Christ. This is the light of the world. That's who Jesus is. So ceremonially, what we will do is to light this candle from the Christ candle. And we give it to one of the godparents. Here, we give it to you, but it belongs to the girl. So when you go home, you can give it to
the parents to keep. But we give it to you, godmothers in particular, so that you will know that it is your duty to show this child the light of Christ, to show her the way. Light is meant to lighten the darkness, to take away darkness so that you know the right way to go. So Jesus is the way, the truth, and the life. And we give you this candle. With it, show her the way of God. Amen. That's the end of the ceremony. So we introduce to you the newest member of the church, Michelle Chimagozikam Christian. Amen. Oga is and wishita. Oga is and wishita. Yog is a tau. Michelle Chimagozikam Onyenesozo Christ. Praise the Lord. The peace of the Lord be always with you. Let us give one another a sign of peace. May you really be blessed. Hallelujah. May you really be blessed as you fellowship here in our midst. Sit down. In the name of the Lord, may you really be blessed. May you really be blessed. Hallelujah. Here. You put it here now for the communion. May you really be blessed as you fellowship here in our midst. In the name of the Lord, may you really be blessed. May you really be blessed. Thank you very much for being here today. Towards the end of the service, we will invite the parents and the godparents to give thanks as the book provides. But right now we are going to have communion. We're going straight to the communion so that we can save some time. Please, the communion is packaged in such a way that, let me get one of the things to demonstrate. Yeah, just give me one. You're going to find something like this, what I have in my hand, for those who have not been here since we reopened after the pandemic. After the consecration, we will put it out here on that table, and you will come here and pick one. If you look here, you will find where you open it from. There are 2 layers of covering. When you open the first one, you will find the bread on top. Then you will open the second one, and there will be the wine, so that you can consume it at your seat, and then the ushers will come and take the empty packages. Okay, that is just to let us know how this thing will work. And when we start coming for communion, you go this way. Look at me, please, so you don't miss it or you don't cause a go slow. You go from your left to your right out, pick your own stuff, and go back this way. For these people here, you come out to the middle, come to his place, pick up, and go back to your seat. That will help us to go do this in an organized kind of manner. Are we together, yeah? God bless you. Abu. We shall now receive our offering while the Abu is going on. Please, the offering is only once. We don't have too many times to come up. Abu 128. Abu 128.
May stand up, please. May stand up, please. For the last verse. Biko lee anya na page 24 of this book, page number 24. Ekpere Eucharist nke mbụ, page 24. If you have it, say amen. Onye nwe anyị nọnyere unu, bulitenụ obi unu, ka anyị nye onye nwe anyị bụ Chineke anyị ekele. O ziri ezi n'ezie, ọ bụkwa ọlụ anyị na ọṅụ anyị inye gị ekele n'otuto mgbe niile n'ebe niile. Nna dị nsọ, eze nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile nke dị ndụ ebighị ebi, site na Jizọs Kraịst naanị otu ọkpara gị bụ onye nwe anyị, n'ihi na ọ bụ okwu gị ahụ nke dị ndụ. Ị sitere n'aka ya kee ihe niile site na mbụ, mekwa anyị n'oyiyi nke gị. Ị sitere n'aka ya mee ka anyị pụọ n'ọrụ nke mmehie, ebe i mere ka a mụọ ya n'ụdị mmadụ, mekwa ka ọnwa n'elu obe. I mere ka o si n'ọnwụ bilie, wee welie ya elu ka ọnọdụ n'aka nri gị n'ebe kasị elu. Ị sitere n'aka ya zikwasị n'isi anyị mmụọ gị nke dị nsọ ma na-enyekwa ndụ, wee mee ka anyị bụrụ gị ndị na ihe onwunwe. Ebe ị na-adọ anyị aka na ntị ka ọ dịrị anyị mma na anyị ga-elezi obi anyị anya ka ọ bụrụ naanị ihe ọma na-esi n'ime ya apụta. Ya mere anyị na-esoro ndị mmụọ ozi na ndị isi mmụọ ozi na usuu niile nke eluigwe na-ekwusa aha okwu gị dị ebube, na-eto gị mgbe niile, na-asị: nsọ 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 ka onye nwanyị dị, Chineke kenwe ike na ume niile. Eluigwe na ụwa jupụtara n'otuto gị. Hosana ebe kachasị elu, Hosana n'ebe kachasị elu. Onye agọziri agọzi ka onye ahụ bụ nke na-ya aha na-enwe Hosana n'ebe kachasị elu, Hosana n'ebe kachasị elu. Ka anyị kpere Chineke. Ịnọdụ ala biko. Nara otuto anyị, Nna nke eluigwe,
site n'ọkpara gị Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị, ka mgbe anyị na-eso ije ụkwụ ya na-edebekwa ihe niile o nyere n'iwu, kwee ka site n'ike nke mmụọ nsọ gị ka ihe onyinye achịcha na mmanya ndị a bụrụ anyị arụ na ọbara ya ezie. Onye na-ara achịcha n'otu abalị ahụ a rara ya nye n'aka ndị iro ya wee nye gị ekele, ọnyawa ya wee nye ndị na-eso ụzọ ya sị, nara nụrikwa, nke a bụ arụ m ka a na-enye n'ihi unu, na-emenụ nke a unu wee na-echeta m. Mgbe ha risịrị nri anyasị, ọ narakwa iko otu aka ahụ sị, unu niile ṅụọ n'ime nke a bụ ọbara m nke ọgbụgba ndụ ọhụụ, nke a na-agwụsị n'ihi unu na n'ihi ọtụtụ mmadụ n'ihi mgbaghara mmehie. Na-emenụ nke a mgbe ọbụla unu ga-aṅụ ya ka unu wee na-echeta m. Ya mere, anyị na-ekwusa ihe omimi nke okwukwe. Kraịst anwụwo, Kraịst ebiliwo, Kraịst ga-abịakwa ọzọ. Ya mere, nna anyị nke eluigwe, anyị na-echeta àjà Jizọs jiri onwe ya chụọ naanị otu mgbe n'elu obe, na-ekwusa mbilite n'ọnwụ ya dị ike na nrịgoro n'eluigwe ya dị ebube, ebe anyị na-ele anya na ọ ga-abịa ọzọ n'ebube. Anyị ji achịcha nke a na iko nke a na-eme emume otu àjà ya ahụ zuru oke, nara site n'aka ya bụ nnukwu onye isi nchụàjà anyị àjà ekele na otuto anyị nke a, mgbe anyị na-eri na-aṅụkwa ihe omimi ndị a dị nsọ n'iru ebube nsọ gị bụ Chineke. Biko nna, menwe anyị ọhụụ site n'ike nke mmụọ gị, kụnye n'ime anyị mmụọ nke ịhụnanya gị, jikọtakwa anyị niile n'ime arụ nke ọkpara gị Jizọs Kraịst bụ onye nwe anyị, site na ya na nnọnyere ya na n'ime ya na site n'ike nke mmụọ nsọ, anyị na ndị niile na-eguzo n'iru gị n'ụwa na n'eluigwe na-akpọ isi ala nye gị, nna nke pụrụ ime ihe niile, na-abụ nke otuto ebighị ebi. Ngọzi niile, nsọpụrụ niile, otuto niile na ike niile dịrị gị ruo mgbe niile ebighị ebi. Amen. Page 29, middle of the page. The English on the right side of every page. We break this bread to share in the body of Christ. Though we are many, we are, because we all share in one bread. Lamb of God, you take away the sins of the world, have mercy on us. Lamb of God, you take away the sins of the world, have mercy on us. Lamb of God, you take away the sins of the world, grant us your peace. On page 30b, we say together, we do not presume to come to this your table, merciful Lord, trusting in our own righteousness, but in your manifold and great mercies. We are not worthy so much as to gather up the crumbs under your table, but you are the same Lord, whose nature is always to have mercy. Grant us, therefore, gracious Lord, so to eat the flesh of your dear Son, Jesus Christ, and to drink his blood, that we may evermore dwell in him and he in us. Amen. Draw near with faith. Receive the body of our Lord Jesus Christ and his blood. Eat and drink in knowledge that he died for you, and be thankful. Amen. Jesus Christ, chebegi renando ebi. Amen. Obaram ki Christ, chebegi renando ebi. Amen.
mana nke si n'igwe. Oh Jesus, the meal is served. Mana si n'igwe n'azụ mgbe dum. Mana nke si n'igwe. Oh Jesus, Chukwu were mana si n'eluigwe n'azụ mgbe dum. Come on, people. Are you coming to communion? Oh Jesus, Chukwu were mana si n'igwe n'azụ mgbe dum. Mana nke si n'igwe. Oh Jesus, Chukwu were. Hey, go through this way. Come on. Mana nke si n'igwe. Oh Jesus, Chukwu were mana si n'igwe n'azụ mgbe dum. Mana nke si n'igwe. Oh Jesus, eze m were mana si n'eluigwe n'azụ mgbe dum. Abu 120.
page 32. Usoro rinso, page number 32. At the bottom of the page. Dịka onye nzọpụta anyị kụziri anyị otu aka anyị na-ekpesi na nke bi eluigwe ka aha gị dị nsọ ka alaeze gị bịa ka emehie na-achọ n'ụwa dị ka eluigwe. Anyị taa nri ụbọchị Mgbaghara mmehie niile anyị dịka si gbaghara ndị niile mehiere anyị. Edubala n'ime ọnwụ ma dọpụta ka ajọ ihe n'ihi na alaeze n'ike na otu Ntopu Page 33. Ekele mgbe risiri nsọ n'etiti peji ahụ mmadụ niile. Chineke nke pụrụ ime ihe niile, anyị na-ekele gị n'ihi iwere we arụ n'ọbara ka ọkpara gị Jizọs Kraịst wee zụọ anyị. Site n'aka ya, anyị na-eche n'iru gị mkpụrụ obi anyị na ahụ anyị ka ọ bụrụ ajụjụ chọrọ gị. Zipụ anyị n'ike nke mmụọ gị ịdị ndụ n'ịlụ ọlụ ga-enye gị otuto na nsọpụrụ. Amen. Ugbu anyị ga-akpọ nne nwa emere baptizim ka ọ bịa nye Chineke ekele dịka ụkpụrụ chọọchị si dị. Ọ dị na page 263 akwụkwọ ekpere anyị. Eba, come. I would like all the church to join her in giving thanks. Maybe you give your husband the child to carry. Please don't let her wake up so she doesn't. Yes. Come on. Up. Come on. Where no I had habukala. Mama, Godparents, Chineke na-enye nwa ime, ekele dịrị gị, Mama. Can make some distance apart. Ekele. Chineke imela otuto dịrị gị, Mama. Page 263. Biko erebe anyị niile ga-ekwu okwu ka anyị nyere nwaanyị mụrụ nwa aka mgbe ọ na-ekwu.
ihe o kwesịrị ikwu. Ebe ọ dịworo Chineke nke pụrụ ime ihe niile mma, isite n'obiọma ya mee ka ịmụpụta nwa nke ọma, wee chebe gị ka ị pụọ n'ihe ize ndụ nke ọmụmụ nwa. Ya mere ị ga-ekele Chineke ekele nke si n'obi gị pụta, sị Abu-Ọma 127. Please find Psalm 127 and read it to us. Ọ bụrụ na Jehova ewughị ụlọ, n'efu ka ha dọgburu onwe ha n'ọlụ n'ime ya bụ ndị na-ewu ya. Ọ bụrụ na Jehova echeghị obodo, n'efu ka onye nche mụwụrụ anya. Ọ bụrụ unu ihe efu, unu ndị na-ebili n'isi ụtụtụ, ndị na-ala azụ n'ịnọdụ ala, ndị na-eri nri nke ihe mgbu dị iche iche. Otu a ka ọ na-enye ndị ọ hụrụ n'anya ụra. Lee, ihe nketa nke si n'aka Jehova bịa ka ụmụ bụ, ụgwọ ọlụ ọ na-akwụ ka mkpụrụ nke afọ bụ. Dịka akụ n'aka dike, otu a ka ụmụ amụrụ na mgbe okorobịa dị. Onye ihe na-agara nke ọma ka nwoke ahụ bụ nke chiworo akụ ahụ kpojuo akpa akụ ya. Ihere agaghị eme ya mgbe ha na ndị iro ha na-ekwukọrịta okwu n'ọnụ ụzọ ámá. Thank you. That is the basis of our thanksgiving. Unless the Lord builds the house, the builders build in vain. Unless the Lord keep the city, watchmen watch but in vain. It is the power of God that helped you to conceive and have your child without any problem. Because we know that there have been many women who conceived and aborted, who conceived and during the childbirth they had problems and something bad happened. But in your own case, God saw you through. Hallelujah. And so we must give God praise. Let us pray. Father, thank you so much for seeing our sister Ngozi through the pangs of childbirth. Ewe mụpụta nwa n'udo na-enweghị mmekpa ahụ ọbụla. Anyị na-esoro ya na-ebutere gị abụ ekele na-asị gị imeela, nara ekele n'aha Jizọs. Onye nwe anyị, ndị ebe ka anyị ji asị chinyere nwata ji awam gakwa inye ya mbazi o ji egwu ya. Inyela ya nwatakịrị a, inyere ya na di ya nwa. Biko werekwa ndị mbe a gbaa ha gburugburu, anyị na-arịọ ka iweta ihe niile ọ ga-ewere iji zụpụtara gị nwa na-egwu na ịhụnanya nke Chineke, ka o wee dịrị ha mma. Gọzie Ngozi, akpọrọ ya Ngozi, kwee ka ọ bụrụ Ngozi nye di ya, nye ezinụlọ o si n'ime ya pụta, nye nzukọ Kraịst. Chima gọzi ka m, ịgọziela anyị n'ụzọ dị iche iche. Anyị were nwatakịrị a na-echeta ngọzi gị. Imeela, nara ekele, nara nsọpụrụ, nara mbuli elu, nara nkwanye ugwu niile n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Onye nwe anyị gọzie, chebe, debe unu. Onye nwe anyị bulie ihe nkiri a na unu, nye unu udo n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Biko onwe ọkwa ga-ama maọbụ ihe kwesịrị anyị ime n'ime izu, ị ga-ahụ ya na WhatsApp page All Saints. So anyị ga-agbasa ugbu a n'ihi na anyị agafeela oge anyị ka anyị kpere nụ Chineke. Anyị na-enye gị ekele onye nwe anyị na ịnọnyere anyị n'oge ofe ndụ nke a. Ugbu a ịkpọtala anyị site na amara gị na njedebe ya.
mgbe anyị na-esi n'ebe nsọ nke a n'ala Chineke anyị na-arara onwe anyị na-etinye n'aka gị na-arịọ ka iduru anyị laa n'ụlọ anyị dị iche iche, ndị nọ n'ụlọ ga-edurukwa ha n'ihe niile nke a ga-eme n'ụfọdụ ụbọchị fọrọ ọnụ. Ka ụbọchị taa dịrị anyị mma, ka ụbọchị taa bụrụ mmalite nke izu na mmalite nke ọnwa na-abịa abịa nke anyị ga-abanye n'ime ya n'oge na-adịghị anya. Kwee ka amara gị si otu a bara anyị ụba, ka ngọzi gị leta anyị n'oge mkpa anyị. Onye nwe anyị ji ohere a na-echeta ụmụnne anyị ndị mmadụ ha nwụrụ. Anyị na-echeta nwanne anyị nwaanyị bụ Noela, na-echeta ụmụnne anyị bụ Uche na nwunye ya bụ Regina, na-arịọ ka ị kasie ụmụ gị ndị a obi, ọ bụghị naanị ha. Na-echeta nwanne anyị nwoke Okechukwu maọbụ Emmanuel maọbụ Collins Njọkụ na ndị ọzọ niile ndị anyị na-apụghị icheta aha ha ugbu a, ndị na-eru uju. Chineke biko kasie ha obi, ọ bụ n'aha Jizọs. Mgbe anyị na-abanye n'ime izuụka nke a, anyị na-echeta na ụmụ anyị ndị fọdụrụ, ụfọdụ n'ime ha laghachiwela na skuulu ha dị iche iche. Anyị na-arịọ ka iduru ha n'ebe ha na-agụ akwụkwọ, kwee ka ha gụọ akwụkwọ gụta karịa ndị ibe ha, ka ha bụrụ ndị a ga-eji maatụ ezi ihe. Ndị nke fọdụrụ ndị na-ebidobeghị, Chineke kwado ha nke ọma, ka ọ ga-abụ mgbe ha bidoro ịga skuulu ha bụrụ ndị eji amatụ ezi ihe. Otuto na nsọpụrụ adịra ha nsọ gị. Gọzie nne na nna mgbe ha na-akwado ụmụ ha ndị a ịga n'ụlọ akwụkwọ ha dị iche iche. Biko ije anyị abụrụ eje ala. Ngọzi ga-ewesi otu a na-abara anyị ụba site na Jizọs Kraịst ebe onye nwe anyị. Amen. Ka udo nke Chineke nke karịrị nghọta mmadụ chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke ọkpara ya Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka ngọzi nke Chineke onye bụ nna na ọkpara na mmụọ nsọ nke pụrụ ime ihe niile dịrị unu ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. Amen. Ugbu a ga-eweta ofe ndụ anyị si njedebe site n'ego Abụ 147. Abụ 147. Amen.
onye nwe anyị nọnyere unu. Laa na n'ọcha. Kim yourself. Kim yourself alone. Where's your mom? Thank you.